Mmanụ ụmụ ọdịnala Igbo, aka bụkwa onye nke gị Ugochi Tubelu Oraifite nwa Adama anyị na-akpụ alụ. A sị nke ọmaka meela anyị niile, meelu nwoke meelu nwaanyị, tata bụ nkwọ nke onye chiri ya zelụ. A sị m onye chụba anya daa, onye mfụ anyị lụta nwunye nwụrụ anwụ ọzọ ya anwụ, onye si na akwụ anya macha mpamara ya bara nke ya. A sị m onye si na ife anyị na-eme ama enwe isi were isi onye a tinye ka o nwee isi. A sị nke enu na ana na-echekọwa anyị, na-ekpukọwa anyị ka ọ gosi ekpukọwa ụmụ ya. Anyị ga-eje eje na-abata abata, anyị ga-azụ ka afịa ya ma na ka afịa, anyị gbuo n'ihu anyị ebute mma, anyị gbuo n'azụ anyị ebute mma, anyị gbuo n'aka nri anyị ebute mma, anyị gbuo n'aka ebe anyị ebute mma. Ise, aga m bụkwa onye nke gị Ugochi Tubelu Oraifite, onye mgbasa ozi ọdịnala. Ihe nchọ ka m bịakọwa n'ụbọchị tata bụ ụgbasalụ ịgba afa na ịchụ aja. Nwanne na-agba afa, nwanne na-achụ aja. Ọ kachasị bụrụ onye na-eme biznes, ma ọ bụrụ onye na-arụ ọrụ dị iche iche, maka ka ịma nke a ị mara nke ọzọ. Ka m gwazie gị ihe ị mara. Mgbe buru moo ndị mmadụ na-ajụ ese, onye na-ajụ ese adịghị efukọ n'ụzọ. Ịma na onwere mgbe udo nwunye si na bie na-apụ ka ada eju ese ma ụzọ ọ gakwalụ. Ada ejide agụ n'aka, ịghọtalụ, eche ịpụ n'ụtụtụ eju ese ma ụzọ ọ gakwalụ. Ịbatakwa ikene ndị gị na ha so, ọ ihe eji ama odogwu mgbe gburugburu. Etu a na-enwe m ike isi na be m pụọ n'ebe ụzọ jụọ ese, a na-akpọ ya ịkụ ana, marụ ka ụbọchị dị. Ọ bụrụ na ndị gị na ha so gị pụwa, ịpụwa ha dukwa oje duru nata, ikenekwa ha. Ma e fọzie gị nwa m onye na-azụ ahịa, nwere ike ị na-azụ ahịa ike, ma ọ bụ na ị na-arụ ọrụ ike. Ịmụrụ na ị ga na-ajụ etu ụbọchị dị, ma na ọ dịkwa level bifo ịpụwa, bifo ijebe. O nwere nke bụ na a na-adụ level nọ nke ya achụrụ aja, echụọla aja. O nwere nke ọ bụrụ aja ya achụrụ ndị mmiri, achụrụ ndị mmiri aja. Ọ bụrụ nke a ga-achụrụ ndị ọgbanje elu a na-achụrụ. Ọ bụrụ nke a ga-achụpụrụ ụmụ mmụọ dị iche iche achụpụrụ. Nwee nke a ga-achụpụrụ ndị ichie achụpụrụ ha. Nwee nke a ga-achụpụrụ chi gị na ụmụ mmụọ gị na ha so achụ aja. Nwanne na-achụ aja, nwanne na-agba afa. Ị na-achụ aja na-agba afa, ụzọ ọ ga na-eghe. Ọ bụrụ na ị gbara afọ ọbụla, ị gbaa afa ndụ. Ọnya ka anyị na-ekwu okwu ya, ị gbaa afa ndụ ka ị mara ka ụzọ si wee dịrị bifo ị pụọ, bifo ije ahịa iju ese, mara ka ụzọ si wee dị. Ma ụzọ ọ gakwalụ bifo ị pụwa. Ịgbazi na nkịtị, ibizi na ndụ adọ nke ya, iju ese wee chụọ aja, na-achụ aja. Mgbe ị nọ na Naịjirịa, mgbe ị nọ na mba ofesi, nwanne na-achụ aja, nwanne na-agba afa. O nwere ike ahịa ahụ ị na-eje, ọ bụrụ na ihe aja 10,000 aka egbupụrụ gị. O nwere ike ọ bụrụ na ihe aja 5,000 aka egbupụrụ gị. O nwere ike ọ bụrụ ihe aja 15,000 aka egbupụrụ gị. Ijiri maka ya wee jee na-akụzi ọta. E nwere ike emechara ọ bụrụzie eri kesi ihe etiri nnukwute ego, mbọ ego na-agbụzi isi onwe ha agbụ, maka na ebe ị na-efe ilu na ịma ihe ada amara mmụọ ife. Ana m achọ ịgwa azụ onye mgbasa ọdịnala Igbo ihe ị ga na-eme na-achụ aja. O nwere big man ịfụrụ adị achụ aja. It's law of nature, give fast, never lack. Ịmụ na ndị big man na-awa nọkọta bụ fara sponsor a project, ma bụ mmiri si ndị mmadụ na-eku mmiri na-aṅụ, bụpụta ọgwụ mgbochi si na-agba ndị mmadụ free.
ịma ọ na-aja ka ha na-achụ iche na ha mara ihe ha na-eme. O nwere any religion na okpukpere ọbụla na spirituality ọbụla amara uru na-ịchụ aja. Ịbụ nwa Igbo, ị ga-anọzi ka enwuru agụ n'aka, ị ga-anọzi na-agara ịda achụ aja. Ịma ọ na onye ọbụla nyere mmụọ ife na-enweta ya multiple fold. Ịmara ihe dị mkpa bụ na enyere mmụọ ife. Nwụrụ mmụọ ọbụla inyere ihe ama akwụchiga ụgwọ ya in multiple fold, unless na onye nyere mmụọ ahụ ihe nyetara ya, ma ọ bụ na-enyere mmụọ ihe rụrụ arụ. Mana enyetara na mmụọ ihe, iwu na mmụọ a ga-akwụ ụgwọ ya multiple fold. Gị ka m na-ene anya, gị na-enene vidio, yes, imezi n'aka gọm mmụọ ka esi achụ aja. Ka m gwazie ofufe ihe ị mara etu a nọ nwa dibịa. O nwere every month ma egburu chi m anụ. Yes, o nwere month ọ na-amụta na-egbu ọnụ m ugboro na abụ, depend ka ihe si wee mee. Ebuchakwa egboro ndị ichie ka a na-eme ụmụ ihe niile anwa ka ego na-abịa. O nwere ihe ọnwụna inyere mmụọ ijere agbakọba ya, maka na ị nwere ike ịnọ na joint what is ego ka nyekwara chi mmadụ ihe. Inye mmadụ chi mmadụ ihe nwere ike ịwụ 10,000 maximum 15,000. Mana ya nọ na joint gị na friends ga-erie more than that on a city. So ya na-achịkọwa bụ na-enye chi gị ihe, na-enye ndị ichie be nne gị na be nna gị, na-enye gị ihe. No amount is too much. Maka na ụdị ego ị na-eme gị, ọ bụrụ na ị na-eje Pentecostal, e nwere ike ị na-eme ntụ ị na-akwụta tithe 30, 50,000, 10% of whatever you earn. Ị chọọ ịmaji na mmụọ na-eme amara dị egwu, na-enye mmụọ ihe. Ị nọ inye mmụọ ihe na ihe na-enye mmụọ elu ọ dị 10% of whatever you earn for the month. Zero. Na-enye mmụọ ihe nke bụ eziokwu na onye na-achụ aja ife adịghị eme ya. Ụmụ ụbọchị mmecha wee maalụ ụlọ atụ ihe mmụọ na-eme, wee maa atụ otu nnukwute ọgaranya ma ya agba afịa na Anambra steeti n'Ọnịcha. Wee na-akọrọ anyị akụkọ etu mgbe ndị na ndị ntọrị mmadụ si wee chọọ ka aje tọrịa ya. Ndị na-ekwo ya ekworo chere ka eje gwa ụmụazị ntọrị mmadụ na ekwu ihe na-etu a ruo asị ahụ mba na onye abụ onye nke anyị n'ife onye abụrụ onye a na-ebu na onwere ụmụazị mụ ndị nọ n'obodo o nwepụrụ ka ha si werite uru n'aka nwoke a, direct or indirect. Ịghọtara ya? Ana m achịkwagoro aja ọ na-achụpụ. Onye mụ na ya nọ na-ekwu okwu a ndị anyị na-ekwu wee na-asị na mgbe ya na-alụ mekaniki na nwoke a bịa ịbịa bụrụ moto ya ebe a sabisiri moto ya, ọ ga-ekewe ndị apprentice niile n'ebe ahụ ego. Ịghọtara? Nke a aja ọ na-achụrụ mmadụ. Kedụzi maka mma aja ọ na-achụrụ mmụọ. Etu esi ekwurie na mmadụ ka esi ekwurie na mmụọ, maka na ọ na-achụrụ mmụọ aja. Na-ajụ ese n'afa, na-ajụ ese n'afa. Afọ ị na-agba ya aka dị 2,000 n'ịgbara afa ndụ ka ị ma na ndụ ọ dịkwa. Maka ihe ọbụla na-eme n'ụwa a eburugo ụzọ take on form in the spiritual realm. Mana ịgba ya n'afọ gbatị abụọ ka na spiritual realm ịchụpụrụ mmụọ aja. Ka nke ọrụ na akụkọ bifo mechie. O nwere onye a na-akpọ Nehemaya na Baịbụl na akwụkwọ ndị ụka ọbịa. Ewee sị na ọgwọdemaha ka anyị dademaha ọ Ezikiel. Ewee sị na nwere ihe o mejọ Chineke wee sị na ọ ya anwụ. Onye ama wee si jegwe Chineke wee si jegwe onye ama eje ekwe na ọ ya anwụ. O wee daa n'ala wee yọwa. Si because of ihe ọ yọrọ wee chụọ aja dị iche iche. Akwụkwọ na-eme ọja na akwụkwọ Leviticus ya afọ na-enwere aja nsure ọkụ, aja ihe ọma, aja mbupụ mmehie, aja dị iche iche. So nwere aja dị iche iche a na-achụ ife na agba ochie. Ị na-achụ aja wee sị na nwoke a wee daa wee chụwa aja. Wee sị na ya enyekwu ya almost over 20 years jara maka aja ọ chụrụ. Ịmụrụ na aja ị na nwanne si na-achụrụ gị aja ka ịpụta ihe ka ide ude. Aka mbụkwa onye nke gị Ugochi tubelu were afọ achụọ na Facebook. Ịchọọ nkwagharị ọbụla na ihe gbasara ọdịnala
send their message 0805 78 37 672. Ana m agbakọ afa nke ọma. Udo dịrị unu.